shake. All shake, shake. Shake him, I think I'm moving. But to quite a center. Go. Batala. I don't want. What's I have? But I don't know. Now do you shake, yeah? Ndewo no me ni ndewo no ah ma se ma se na ka ma se o tu akode no watching geta I know to Igbo CNN IG 5G network no to na ka geta wa ge zenete ma no ni isi kwai otu nwa onye ọcha aha ya bụ Bill Gates onye American ebubatago igwe electronics ọhụrụ aha ya bụ 5G dịka aka siri wee kọọ maka na ọbụla anyị kọrọ ahụkwa anyị kọrọ ka uche ndịkwa ọrụkwa anyị kọrọ e mere ka anyị mara na ụfọdụ si na 5G a na-eme ọbara ịcha ọkụ isi ọwụwa ara ọpụpụ isi mgbaka afọ ọsịsa na ibi ebe ụfọdụ sikwa na 5G a na-enyere aka maka network transmission fast communication triple fast connect n'onu bekee ọgba aghara dị n'ụwa niile maka na onwe onye ma nke bụ eziokwu onwe onye nwa nke bụ nke otu akọ dị n'akụkọ anyị n'ụbọchị nke taata enyere apụ ihe na-akọ ike ịkọfishi n'akụkọ a na-achọ nna ya ga-akọ ya 5G network wee bụ ọgwụrụ ọkwa ịfọrọ ọbịa ka na-eyuzu ebe a nụ ọ dịkwa mma mana ịmara nke ndị mmadụ na-asị na ọ na-eme ma ọ na-eme akwụkwọ na-eme nke a ụjọ dịkwa m n'ahụ hapụ akụkọ a na-akọ n'ebe kwanụ 5G network wee bụ ọgwụrụ ịfọrọ nke nnukwu anyị na-eyuzu ịfọrọ ka ọ dị ife anụ ọ dịrị mma ka a na-agwazi gị nke nke nnukwu ya na enwekwe m nke obere ya ka anụ nke obere ya ọ bụrụ ife anụ ọ na-eme ife ọ ya enye ndụ aka na-ekwu na maka 5G ihe ga na-aga ọfụma anyị na-achịkọwa akwa ya ka m ji n'aka ọkwa sọ na-eme akwụkwọ na-eme akwa ya ka m ji n'aka o mere m akwụkwọ akwa ya maka m ji n'aka nke ahụ egbu mmadụ onwe ya na-eme akwa m ji n'aka na-ekwu na nke akịta enweghị eme na onwe ya na-eme ya 5G a na-ekwu okwu ya ngwa len ya ka m ji n'aka